onye na-agba mbọ ga-akpata ego enu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego enu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego enu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego enu ụwa bụ onye ruo olie egwe abịa m ka nsị ajụ ọzọ ọ kpatụrụ osi ihu ọma ọba ọnụ mmanwụ anamụ niile ọ gaala ndị egwu na anamụ anyị gwuru si na adịrị ụjọ etekọlọbịa maka na ụjọ na-eburu mmanwụ mana anyị bụ nwa ebugolu mmanwụ arụgo obodo anyị be na-egwusi na ụjọ adịrị ya na ije bụ nwayọọ nwayọọ Iba, ije sa, iba, ije sa, iba sa, iba sa, iba sa, ije. Egwe! Onye gbagbo onwe ego nwa obodo muju lelele. Egwu a ka nji agba gbara n'eze ụmụ Igbo niile. Onye na-agba mbọ ya na-akpata ego juo ijelebịa yenu ụwa nọ n'ime ya onye gbalị mbọ na-enwe ego nwa obodo eji ijelebịa ibe iji gwu onye gbu ogwu na mmadụ pụta ụwa mana nga na-agbara mbọ ihe agwazi m ka ihe si nwe ego na ọgwa na onye gba mbọ gbata ego ndụ ụwa kọwakọ n'ọgwọlọgwụ ego ijelebịa onye dị na biya mmadụ kacha iwe n'ụtụtụ ọ na-alara ụlọ mmadụ kacha iwe n'ụtụtụ ọgwụ ajawa ahịhịa ka onye esi dị mma ọ bụrụ ndị kacha iwe n'ụtụtụ ọnwa agawa ọrụ onye esi dị mma ijelebịa onye dị na-edina ebe ọ na-alara ụla o nwere ike ọgbata ego n'ikuku ọ bụ onye na-agba mbọ ya na-enwe ego tuu maka na ọ bụ onye lụọ olie nyegba ibe na-egwu nnu ijelebịa bifo mmadụ abụrụ mmadụ na ihe atalịla ahụ ọ bụ ka o si adị kama onye libe n'ụwa ndị ile akalịa anya bụ ibe ji iwu ogbunu onye gbalị mbọ ya na-enwe ego mgbe obodo muju ijelebịa ọgbalị muju nwa ọbịa mma ijelebịa dịkọwa n'akọ na mụ gwọrọ ọgwụ ego amasị akọrọ na mụ dala ọbịa mụ na ọya adị m mwute n'obu nabibe nyoluchi mụ dịka akọ na mụ gwọrọ ọgwụ ego n'ụwa masị akọ na na-abịa m egbugo mụ n'ụwa n'ọjọlụ ndị ọnya bụ ibe nyoluchi mụ ikilihe egwu ijelebịa anwata akpata ego ijelebịa nwata agbata akụ n'ụwa ile anya kalịa mberi nwata na-ata anwụ onye nwale iwe ya bụ n'elu ijelebio onye iji ibi egwu igilige na nyabụ onye talawu ego n'ụwa onye esi dị mma n'ụwa nne mwo ijelebia mana anyanwụ
ibe adịghị mma dị ndị asịrị buru ghalịwa jele wewewewe anyanwụ tata odogwuo ibe adịghị mma dị ndị asịrị buru ghalịwa n'ụwa mana agwalị m sị na ibe gwụrụ ndị ọnụ gbakọwa n'ụwa ibe mmadụ ya bụkwa ya bụ ọnwa n'ezi nwanne m nwa mụlọ bụ odogwuo ya bụ onye ndị ibi egwu onye omediwini edwini nwanna achọ nwa mụlọ bụ odogwu ọrụ onye akpọrọ m sonwụja abịali egwu onye omediwini edwini nwanna achọ onye na-agba mbọ ga-akpata ego ijelabịa elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego onye omediwini odogwu elu ụwa bụ onye ruo olie ọ bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego edwini nwanna achọ odogwu elu ụwa bụ onye ruo olie ọgbala akụ na nwa onye na-agba mbọ ga-akpata ego ijele nnọ elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego onye omediwini odogwu elu ụwa bụ onye ruo olie maka na anyị nọ ka anyị nọ eyi amụọba gwodogwuo ijelabịa onye kpọlediwini gbamụlọ gwodogwu ebe nwoke dalahụ ebe ọ na-agba mbọ ọmalịmọ ya dị mma dịọ amụọba gwodogwu ijelabịa derini gbala ọkada na mmụọba agwụ ọgbala ọkada iPod ọmalịmọ ya dị mma dị emesila o nwere isi n'ụwa ijelabịa derini gbali moto ya bụ moto transport ọmalịmọ ya dị mma dị egwe emesila o nwere isi ijelabịa nwanne omediwini anwụ oke yiri iyi n'otu ọcha ọmalịmọ ya dị mma dị ọ na-arụgbọ mmiri amalịmọ ya dị mma egwe egwe emesila o nwere isi egwe ijelabịa eru ijeli sekuriti ọmalịmọ ya dị mma dị egwe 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 ili egwe ijelebe ọmalịmọ ya dị mma dị ijelabịa nwanne m lediwini na ọ mụsị lediwini ndị ose oji egbu webulu ụzọ dediwini naanị ike ma ji ejụlụ ya nwanne m ediwini ọya gidere ọya asị ediwini akwụkwọrọ ọnwụla ahụ n'ụwa mana chi ya n'ọdụlụ ya jụọ ediwini nwoche dike onye m ediwini bịa nụnụ ibe nwoke ya abụlịlị n'aka ọnya ya abụ n'ụwa ediwini nwanne m ijelabịa nwanne m ediwini mgbe o ji na-abịa Enugu steeti ijelabịa erini imesi lụọ kọstọm ọmalịmọ ya dị mma dị emesila o nwere isi ọnwa na abịa mmanụ ka ọ na-elele onye omediwini bịa nụnụ eze ọgba ọgọ mmanwụ egwe ijele
nwoke wee jewe ugwu ọba ebe o jere n'ụta nwaanyị ogelimala obi dị ya ewe ijele o jere n'ụta iwe enyi nwe ijele bịa ibe iwe dị wini yabi ibe iwa nna chee na abụ oso dị ọmakụ ijele bịa o jere n'ụta ibe enyi nwa ma ya bụ nwaanyị nwanyị nwere n'egbe nwere nnanụ nwunye dị wini bụ nwobenye n'ụwa nwata nwaanyị na-egbe akwa nwa ewe onwe nwere dị wini meli nna wele dị wini meli nna nwana bụ nwa ebili na owu obi nwa ji owu obi wee bilio owu obi bụ nwanne nụ maka na ọ bụ egwu anụ ya ka ga mezigbo nwaanyị bịa riri nwanna chọnọ ya bụ ọpụtala igwe ndị Igbo oke nwere mmụọ ọba mmadụ oke ji wee bili erinni nwanne mmụọ erisi m kaneli oli akwụnye wee osodiọmakụbi anụo osodiọmakụbi na mụ keneleghe anyanwụ ụtụtụ bịa nụọ na mụ keneleghe ijele duwini bịa nụọ na mụ keneleghe ya nụọ ewe ijele ya bụ ọpụtala igwe nwanne m duwini mmanwụ ma mgbochie dike onye nwaleghe male mmadụ anyị ji ekene ezi nwa duwini mmanwụ ya bụ diọkpala uje egwu onye ọma akụ abata na m ekene yi mmanwụ egbe ijele bịa anyị ji ekene ya bụ ezi ada ma ọ bụ domekene yi ya bụ ezi ada adediwin nwanne m ma ọ bụ ndobi anụnụ ma ọ bụ domekene yi ya bụ ezi ada mmanwụ ijele bịa anyị ji ekene Chinemere m mekene unu mmanwụ nne ya mekene yi nwanne m wo Chinemere dịwi n'odogwu ego nne ya mekene yi egwu anyị jema mmanwụ Chinemere m ezigbo ediwi nne ya legend Chino ya le mo bi anunu ezigbo ediwi bi anunu anya nne mekene yi ine lọrọ mo bi anunu ijele bịa anya nne ya yezi nwedi wini ọkụtali hokis na namu anyị dị ekele ezi nwedi wini Chimamanda mekene yi wedi wini mekene yi ewe Chimamanda bịa anụnụ ezi nwa mekene unu mmanwụ mụ na gwegwo wedi wini bịa nụọ mụ na gwegwo Chimamanda bịa nụọ mekene unu bịa nụọ ewe ilebịa anyị ji ekele ezi wedi wini bịa nụnụ olu ebube chukwu mekene unu olu ebube bịanụ mekene unu bịanụ ezi wedi wini bịanụ mekene unu olu ebube mekene yi ụmụ edi wini bịanụ eri ha nakwa ọ pụtara ekwe mkiz na nahụ eyi nwoche dịka ọ gwara abịa mmanụ kọ na-ele maka na ọ bụ abịa ile ka nwoke na-azụ ọwa onye omedi wini bịa nụnụ abịa mmanụ kọ na-elenu aka o ji bụ ọ ga-ala abịa nwanne omedi na nwa ukenele ọ pụtara igwe nke izi na namụ mekene unu bịa nụ egwe edebe mmanwụ
mbọ ya na-enwe ego chukwu onye na-agba mbọ odogwu ya na-enwe ego chukwu ijelebịa na ọ bụ onye elu elie onye meru na mụ kerelie ọ pụtara ikwe nke onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye obedi wili na-asị m kene chinyamere m egwu nyere bịa nụnụ wedi wini bịa nụ ewe ijele chinyamere m egwu nyere bịa nụnụ wedi wini bịa nụnụ igbeghị mmeke nụnụ egwu ejeme mmanwụ onye obedi wili na-asị m kene chino ya limwe ewe wedi wini bịa nụnụ mmeke nụnụ aije kede chimada wedi wini bịa nụnụ chimamada bịa nụnụ wedi wini na mụ genelie onye obedi wini bịa nụnụ ijele wewewewewe aije kede gift olu ebube wedi wini bịa gift olu ebube wedi wini mmanwụ riri nwa m ụlọ ji odogwu na-abụ ọpụtara igwe nke isi nwoke nwa m ụlọ gba nnọ nnọ ije onye nwale gị nwale mmadụ n'ụwa eri nwanne m onye omedi wini rini nwanna chọọ mmadụ oke n'ibili rini nwanna chọọ nnọ ije nwa m ụlọ che mmanwụ rini na mụ kelele a na-agba nwere enweghị enwe rini nwanne m bịa nụ rini nwadịghị ọmadị egwu onye omedi wini rini nwanna chọọ nnọ onye nwale gị nwale mmadụ n'ụwa rini nwanne m odogwu ijelebịa onye omedi wini nke si m kene ya bụ ezi na mkpụrụ gị n'aba egwu yele nna chee abụ ọmụlọ ọmụmụ anyị ikenelie egwu yele ijele nwanna abụ ọmụlọ ebini nwanna chọọ ezi nne anyị gwuru si adịle gị mma na-ejeni onye omedi wini riri nwanna chọọ nnọọ bọsị m mụ kene ya bụ ezi oge oge nwere obi ọcha nụ ya bụ onye ọma kosmos onye Igbo ọkewa Enugu steeti nnọ ọkewa na mgbagbu ọwa n'ezi abụ wore egwu ezi eje onye ọma kosmos onye Igbo nwagbala akụ na nwe ọkewa Enugu steeti nnọ ọgbangaba ndị Igbo nwagbala akụ na nwe ọgbangaba meke na-eyi ọkewa Enugu steeti odogwu onye omedi wini na-asị m kenunu egwu anyị jeme mmanwụ kaberiri nwanna chi egwe nnọọ na-abọpụtala igwe nke isi ọkewa na anamụ nwachimalaza na nwa ameke na-eyo
Edwin Nwannacho yeyi onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego elu ụwa bụ onye ruo olie anyị ji ekele onye mgbamụ Pita ọnwa na ubendu na mmuchu nwakpala akụ na nwa Pita Mgbọdebe oke nwa agbala akụ na nwa ọnwa na ubendu oke nwa na mmuchu gbanwere ego na nwa Pita nwagbala akụ egwe oji moto gbọgọ bịa ọnwa na-etilọrọ ọnwa na mkpuchi ọnwa na-etilọrọ ọnwa egwe enwere m ọnwa na-etilọra Pita Mgbọdebe bịa ọnwa na-etilikpa ọnwa ndị Igbo egwe ọnwa nke Igbo etisi mkpu egwe igiliga ọnwa na-etilọra bịa nụnụ oji moto gbọgọ mmanwụ ọnwa na ya ekelelege ọnwa na ya ekelelege egwe Pita Mgbọdebe bịa nụọ nwagbala akụ na nwa ọnwa ndị Igbo na ya ekelelege ọ bụ nwanne m edi wini lasi mụ kenuru mmanwụ ewu jelebịa Edwini onwe na-ekwu okwu ya na mkpụ ọgba niile onwe na-ekwu okwu ya na namụ niile anyị ji ekele nwanne m Pọl Nzegwu na ndị a ya bụ Nze Chinemeli eze nwanne odogwu Pọl Nzegwu odogwu Pọl Nzegwu nnọọ oke nwa na anamụ Nze Chinemeli ndị Igbo oke nwa na ndị a eriri isi mụ uke na-eyi egbe ya gbọpụtara egwe nke izi na odogwuo amụlọ ọgba mmanwụ Edwin Nwannacho nne ya na-asị m uke ruru egbe Edwin Nwannacho egbe ijele mmanwụ onye obe Edwin eyi nwa mụlọ ọgba bịa alụnụ nje si m kene Pọl Edozinọ oke nwa mụ Pọl nnọnnọ Pọl Edozinọ ya bụgo ogbuzuo kisi odogwu oke nwa na anamụ mmadụ oke jeje obodo Pọl Egbuzuo oke nwa na Chichelis eze ọgbọgọ erurisi m uke ruru egbe ebe Edwin Nwannacho egbe odogwuo Edwin Nwannacho nne ya igiligo onye mgbe Edwin bịa ruo onye agbalị mgbe ya onwe ego odogwu onye agbalị mgbe ya onwe ego Edwin nwanne m mmanwụ egbe ijelebịa mmadụ ka eji eju obodo igiligo onye mgbe Edwin bịa lụnụ Edwin Nwannacho onye mara gị mara mmadụ n'ụwa eze ọgbọgọ odogwu egbe ijelebịa ọ pụtara ekwe giz na anamụ mgbeduo eribiri egbe ijele egwu wagbo Edwin bịa ruo wagbo Nwannacho egbe ijele egwu niile bụ ọna egwu niile bụ ọna egwu ebe Edwin mmanwụ ihe egwu ijelebịa mmanwụ riri wagbo Nwannacho ike agwọ niile onye bụ ewe nna gwugwu gbagoli moto gonye nwunye Edwin Nwannacho nne ya mmanwụ gbagoli moto gonye nwunye n'ụwa osodiọmakụ bịa nụ egbe jelebe osodiọmakụ bịa nụ obe Edwin nnọọ ikilihe egwu ijele mmanwụ Edwin nwanne m n'ihi na mmanwụ na-agwụ egwu Edwin nwanne m mmanwụ ijele ka mbịa
onye omediwin jesi mụ kene ọ na-atụsi nwanne eke oke nwanne anamụ ọ na-atụsi nwanne eke egbe igirigi onye mmadụ na-atụsi nnọọ na-atụsi odogwu oke nwa nwanne eke nnọ ije mmadụ nwoke ji wee bili obodo ijele mbịa o were ruini nwanne jee eyi na m ụlọ nwa bịa ọrọ nne akpọrọ mụ ụja bịala egwu ije nwe obi anwụli dini nwanne m onye agbalị mgbe na-enweghị onwe dini nwanne m mmiri mmadụ gị na-ata ahụ onye agbalịghị ya abụ mmanwụ oke nwee ruini nọ n'ije ọ ga imere onye nwe egwu nye ka ndị ekene gị egwu mụga mmedi kene gị ebe ruini bịa nuo egwu nwanne m ruini nọ nuo ijele mmiri nwannacho nebu nebo musi mmiri gbagote mmiri nwannacho nebu nebo musi mmiri gbagote ayoko nna m unu ba jụọ ozu egbe wala nna m unu ba jụọrọ m ụzụ loko igilige nawale ekube egwu bịa ịnọziwa ya anyanwụ nebo m na-atụ egwu wala nebo m na-atụ uzu ekatozi anyanwụ tatabụla ụwa n'ụwa katozi nebo m na-atụ uzu egwu agbodo bagote nebo mo na tuzo nebo na mo ya mana bezu awon bala igilige mana bezu awon bala egwu na wa ya na mi nebo na egwu buru chewadu ni nwanne mu ibe me ni ko le mu ko na ma ala ke anu ni nwanne mu ga nu alusi o walu go anu yele nebo mo na egwu biri nwanna cho imale mmanwụ onye mmadụ odogwu bini nwanna chekwe ịmala odogwu mmadụ ka eji eji obodo egwu erili eze ụmụ oge meliwe ogwu ịmali abịa aka inyere onye nwe egwu aka nji ekene gị oke melọgọ mere m nụ bini nwanne m odogwu egwu ijele agwali m erili oke nwa nwanna chọ ibe anyị lọra n'omume ije mmeli nekụwa ụna ya ijele mmanwụ ama na-agbazi moto n'egwu a ọ bụrụ bechini n'egwu ya gbarụla agba iji nwanne m ya bụ ọpụtalikwe nke isi na anamụ mmanwụ ọchịlọra mma eke na-eyi igiligo egwu ijele bịa nwanne m ediwini nnọ egwu chairman mmụọ bụ anamụ Enugu steeti odogwu eruin nwanne m ijelabịa nwanne m eruin nnọ egwu chairman ọganuru ejigreji o nwande abụlọdụ eruin odogwu ewe ijelabịa ọmụ ọbụ abụ mmanwụ ijele nwanne m eruin nnọ egwu chairman UAB Enugu branch odogwu egwe ịmalia erini nwanne m bịanụnụ ọchịrọra mma ekele yi egwe ọchịrọra mma ekele ya erini nwanne m bịanụwo ijere bịa na-agbapụtalikwe nke isi oke nwa na anamụ mmụọ bụ anamụ ọrụ ụwa amụrụ mmanwụ mmụọ ochie dikenu ọrụ ụwa amụrụ mmanwụ erini nwanne m bịanụnụ ijelabịa onye na-agba mbọ ga-akpata ego enu ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego enu ụwa bụ onye ruo olie nwanne m eruin nnọ jesi m kene igi na-etu isu ya bụ igi nọ nnọọ ka nnọ ije nwagbala akụ na nwaanyị ya arụbi na agụmụ ya bụ igi na-etu isu igi nọ nnọọ ka ogulu ka mee eke na-eyi
wachi meleze na nwa arobi na agụmọ ijalabịa ignotus ọnọka ọkọlọbịa na abụọ eru n'isi mụ kerunu mmanwụ egwu adama mmanwụ eruri nwanna chee odogwuo bini nwanna chọ nne ya na bụ eru na-eyi na abụ ọpụtaligwe nke isi ọpụtaligwe nke isi na anam eru ini nwanne m odogwu ọkpalakụ na nwanne ya dị na onye na-agba mbọ na-egbu ego odogwu ikiliga eru ni mgbe eke na-eyi arobi na agụmụ nwanne m wini nwanna chọ jese m kana ya bụ izu nwanne m ya bụ izu chibe ọka nwa kochile ya bụ izu chibe kawa m kochi mmanwụ kochi mekeneyi ọka nwa na amoritos odogwu ọka nwa gbara akụ na nwa izu chife mekenu ndụ mmanwụ eriri isi mụ kenu n'odogwu rini nwanna chọọ mmadụ oke dị ile obodo rini nwanne m nwa gbara akụ na nwa arobi na agụmọ egwu ije eme mmanwụ mmadụ oke dị ile obodo ijele nwanne m rini nọ rini nwanna chọọ mmadụ oke dị eje obodo ya si mụ kene onye chana machara mụ prezident odogwu egwe ijele onye mmadụ ini nọ bini nwanna chọọ mmadụ ga-eje eje obodo egwe ijele ka ngwawa anyị ji ekene ngesineneli nwoke nwa na kenya ngesineneli odogwu egwe ijele mmanwụ wọ́n ní jẹ́lí kí n àgùntàn gẹ̀ wùtẹ́ jẹ́sì náà wà nẹ̀mú máa ń wéwé ìjẹ̀lẹ̀ bíà. egwu ajá máa ń máa ń àìjẹ́ kẹ́ni kéèkì kéèjú àwọn àlọ́ máa ń wá china mẹ́kẹ́lẹ́ yìí ewé. yàbí kéèjú àwọn àlọ́ wá china odogwu wá bala àkùnà wọn wá mú lójú odogwu ìkéèjú mẹ́kẹ́lẹ́ yìí. Oke wana Kenya wapala kuna nwa wadu oke dị edo obodo egwe ijelabịa egwu aja ama mmanwụ mmadụ oke ji wee bili obodo ijelabịa anyị ji ekene ụdọji waya mmanwụ ụdọji mmeke na-eyi onye ọma maka imeli wadị iwere ọgọ meli egwu ego igiligo doji waya na ye genelege egwu aje ama mmanwụ wamu woyo odogwu doji waya no aregwe ijala kambia aije kene ebulike waya mmanwụ wamu waya no aregwe olori butiki ebulike waya mmanwụ wewe ijala bia igwe go no gwachi ebulike waya nọ lórí ibùtí ìgò odogwu wọn mú lọjẹ mmanwụ ọrụ mmeke nne yi ewe ijele ka ngwawa arụnaeze mmeke n'ugbo egwu anyị na-eme mmanwụ chukwu ijele bịa egwu anyị na-agụlụ na ndị ọ na-ara mmanwụ ma ọ bata ndị Igbo ọbata Igbo mmeke na-eyi ewe ikiliga alụsị egwu nne m egwu nwale egwu anyị na-eme mmanwụ ijelabịa ka anyị jee kene nwa bụ nwanne nwabụọ Milano egwe nwabụọ na Milano ya bịa mmanya abịa mmanya ka ọ na-ele Abuja line dị ya n'aka agbada eli okorili mmanwụ Dibratis Ojukwu Eneteleze abụọ na Milano adonado ayakeneyi ọ na-agba mbọ na-ewe ego n'ụwa arobi na agụchukwu ijalabịa egwu aja ama mma alụsi egwu ọmụ ọgba mmanwụ ndị anyị na-eme egwu gbalime egwu egwu
nwanne mmadụ wini nọ wini nwa na-achọwa ọrụ onye akpọrọ mmanwụ sewụdị abịa ndị egwu ya gbapụtara egwe nke isi onye na-agba mbọ ga-akpata ego nwagbala akụ na nwe n'ụwa bụ onye ruo olie jelabịa onye na-agba mbọ ga-akpata ego n'ụwa bụ onye ruo olie ọ pụtara egwe nke isi onye na-agba mbọ ga-akpata ego ya yi nwa bụ agụ ọkọrọbịa na abụ onye na-agba mbọ ga-akpata ego ya bụ egwu ndị bie n'ụwa bụ onye ruo olie wee na-agba mbọ nnewe ego onye na-agba mbọ ga-akpata ego arụsi egwu ọgwụ ọgba na-agwa ọnụ ya n'ụwa bụ onye ruo olie ịgbanye igbe eke na unu onye wee na-agba mbọ tuwo ga-akpata ego jele ka ngwawa n'ụwa bụ onye ruo olie ọrụ nwa na mụ na kwanụ onye na-agba mbọ ga-akpata ego ọnụ beru na ya nne ya n'ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego n'ụwa bụ onye ruo olie ọdala ụmụ ọjị aka onye na-agba mbọ ga-akpata ego onye isi ọrụ meke na-eyi n'ụwa bụ onye ruo olie ọka nwa agbala akụ na ndị a onye na-agba mbọ ga-akpata ego ụnala ọjị akọ nọ n'ụwa bụ onye ruo olie ya bụ onye ọmago onye isi onye ọrụ na-agba mbọ ga-akpata ego ọmụlụ ọgbala ekelele ya n'ụwa bụ onye ruo olie ihe nnala omeke na-eyi onye ihe na-agba mbọ ga-akpata ego onye ọmago onye isi ọrụ odogwu n'ụwa bụ onye ruo olie ma mara gị nwere mmadụ n'ụwa onye na-agba mbọ ga-akpata ego ọnala ọjị akọ onye isi ọrụ na ndị a n'ụwa bụ onye ruo olie eze mọgọ onye na-agba mbọ ga-akpata ego ọ bụ onye ọmadị widi ego n'ụwa bụ onye ruo olie ihe vidiyo nwanna jọnụ onye na-agba mbọ ga-akpata ego ọmụlụ ọgbana ya ekelele n'ụwa bụ onye ruo olie eyi nwa ọgba onye akwụ na-agba n'ọ mbọ ije ga-akpata ego gbagbala akụ n'ọnya ya n'ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego ogwu na-ekwu okwu ya n'ụwa bụ onye ruo olie akwụkwọ ọgbadike onye na-agba mbọ ga-akpata ego ọpụtara ekwe nke isi na namụ n'ụwa bụ onye ruo olie ridi meke na-eyi onye ihe na-agba mbọ ga-akpata ego ogerigbo yi akụ n'ụwa osodi bụ ọma onye akụ ruo olie ogerigbo ebi dị onye ya na-agba mbọ ga-akpata ego anyanwụ ụtụtụ n'ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego ike nne na ya nwa bụ n'ụwa bụ onye ruo olie ihe nwanne mmadụ wili bịa nụwo onye na-agba mbọ ga-akpata ego ana na ọma nwa ya n'ụwa bụ onye ruo olie onye na-agba mbọ ga-akpata ego n'ụwa bụ onye ruo olie